iche iche jiri na-akpata ego. Ọtụtụ n'ime anyị edupu ụmụ egereme anyị nke anyị ama ka ha nọ. August meeting last year nye gọvanọ. Ife title bụ Women, where are your children? Anyị bụ nwanyị ndị ekwu ụmụ egereme anyị nọ nke last year. And that okwu bara n'ime o mere mmiri ya ọra. So ife anyị wepụrụ aka ifu maka idupu ụmụ egereme anyị duru edue ụmụnne anyị ọkpele ha ndị nwunye tọọ ma ọ duru edue ndị buru ha eduru edu onye eduere eduru edu onye ọzọ nke ịgba onye eduru edue. Haleluya. Ọ ụfọdụ n'ime anyị dupụrụ ụmụ anyị eji esi ụlọ ịkwa ka ha nọ nde ma ọ dupụrụ nke ịhụ ma be ha for years. Ọ bụrụ ma gụsụsa ego na efu eyi efon ọ nọ ya kebe ifu ofu ananite ya nke mahụ soro Jesu so Jesu. Haleluya. Ụfọdụ n'ime anyị eduola du ọkpene bụrụ du onye ọzọ bụrụ edupụ obodo oyibo ya eji nọdụ na vidio nke m na-eme taa ọnụ ọchị ekwezi m ka m kwuo okwu ana achọ m ikwu ọtụtụ okwu na dị vidio nke taa. Ihe m bụ wee bịa wee kele ime nwere onye na-ekwugheri mepere ọnụ oji eri ji na-ede si na onweghị Igbo Ruo Ulo na-eme achieve na onweghị Igbo niile anaghị aga ihu azụ, mana obi dị m ụtọ ka ha kwuchara ya ọgbaghara nọ n'etiti ha taa. Mmadụ a ga-anụkọta gị fight onye Chineke nọnyere, onye ọbụla Jehova m nọnyere, onweghị onye pụrụ imegide ya. You can't fight somebody Chineke na-akwado. Lee ndị Ebonyi steeti onweghị ihe anyị na-eme achieve, ha eburu gị Igbo Ruo Ulo gaa ruo n'ụlọ. Ihe abụ August meeting emere na this 2024 ndị Ebonyi steeti women branch. So women should be very careful. Women branch Igbo Ruo Ulo eburu meeting August meeting emere na Ebonyi steeti ọ Igbo Ruo Ulo ka emere ya. Mmadụ emepe honest na onweghị anyị na-eme, we are not going front and back. Shame on some people. Because were I told him that video ketabo, I know grief talk, I don't want to I can come to area. Watch one of these video cat. Even my language stand at home, wine, a man, and a man band. Below wine, be talk bantu. Although wine in a land back, no cake, a yellow my grim. Although my own wine, whom be the fact I message. Praise the Lord. Oh, the Gomania knows those reasons in our who can a man about this. Nikwe Zoku. Ebonyi steeti ha otebada aka mgbe ha malitere ha ebuli ọ dị vision ya dịkwa ka ọgbọ ha nwa ka m ji wee ṅụọ ọgwụ gbasara Igbo Ruo Ulo. Ha ebuli ya n'isi na-aga n'ihu mmadụ ndị ọzọ ndị bịara ịkọ asịrị n'akụkụ asịrị, ndị bịakwa ịrụ ọrụ na-arụ ọrụ. The Ebonyi steeti happened to be the first group of men meeting in person ka Igbo nwee ike wee ruo ụlọ. Has not got been on only WhatsApp. They had to have one uniform, be a banner. The Ebonyi state. They give me 100,000 to appreciate them, and I will give them money. Mother, that whole child is no way in them. You see, on your honor here, master, and way of in your honor, you should get with. I say, oh my way, because you're not seeing good things. So, good thing will be happening. You have to go blind for you to see the bad thing will have to come in. You can have in your joy, in your joy. What I get like this one? Dịka m gwara n'obi na-atọ m ozugbo ụtọ fata abụghị m onye Ebonyi ya na-eme m na-echeta otu egwu ndị obodo m na-alụ
Omenteke chaka pum pum ebu tufu. Okporo lọ́wọ́ kwado boy if lemela domoto. Oje njoko je ilaso kamalango. I don't know what I think I wear. So I want to go but I'm money over there. What any time? Ndị obodo eburugo ije a na-agba agba. And ihe niile ụnụ na-ahụ na-emenụ enwere aka kwara akọrọ ngwa ya egwuo. Onye Chineke ji wee ibu dia coordinator agadaghị nwaanyị ọnụ na-ahụ n'iru akwụkwọ. Ọ ya shiwere ya na-agbọ. Ịma mgbe mụ na ya na-agba nkata ya gwazi m from next year na aga na-anụ Igbo Ruo Ulo na NTA na newspaper. All the radio has Ebonyi State. Una udachi. Ya bụ ihe anyị na-ekwu nọ na ọwa na-afata anyị ọnụ na-akọ eri. Ihe ma mmadụ apụta ụwa gị ma wo trọbụ. Taa! Zuzawe. Arụma chọrọ nsogbu. Ebe onye bụ trọbụ ya, Chukwu ewepụ ya n'akụkụ. Move on. So ndị ụmụ nwaanyị Ebonyi steeti unu aka. Mana anyị bụ ikelekwa n'ụzọ pụrụ iche onye Chineke si wee chọpụta n'ụmụ nwaanyị ndị wee yiwere bụ our honorable woman leader, Honorable Adadiarama Anụ Kongwale ya. Ọ ya onye Chukwu mee. O representịrị Igbo Ruo Ulo na United States of America na Florida. Ebe coordinator nke ndị Imo steeti mere wedding na nwa ya mere wedding. She represented Igbo Ruo Ulo. Lady Anne Okoko Adadiorama Igbo Ruo Ulo Igbo Ruo Ulo worldwide. Put your hands together for her. Honorable Bar Dr. Lillian Okeke, Deputy Coordinator Igbo Ruo Ulo Igbo State Branch. Yes, Igbo Ruo Ulo. Thank you. Venerable and Lady Felix Anyaso. Venerable and Lady Felix Anyaso. Yes. Onye si ihe ọma, onye si Igbo Ruo Ulo na-eme ihe. Aga m ekwu ole ghara ole ọtụtụ ihe ndị Igbo Ruo Ulo megoro, ọtụtụ ihe ndị Chineke ji Igbo Ruo Ulo. So dịka m kelechara ụmụ nwaanyị, asị m jide n'ekwu unu ji na-agbanụ mbọ anyị ji unu eme ọnụ. Ekelekwara m n'ụzọ pụrụ iche Igbo Ruo Ulo nke ndị Anambra. Anyị enweghị coordinator Anambra kamgbe Anambra nọ na-enye mmadụ hedek. Chukwu enyego anyị coordinator, anyị nọkwa na-ele, anyị kwenyere ma ọ ga-eme ọfụma. Anyị metụgide Lagos West agbawago mba na arụwagoro anyị mere meeting ha na-arụ ọrụ. Otu aka ga-esi eme ka other groups wee na-esi ike na-aga n'ihu. Igbo nwa afọ Igbo, ihe Igbo ide mmadụ agụgụ sonye anyị na Igbo Ruo Ulo. Onwe ihe ọzọ anyị na-emewo Igbo chịkọta aka ọnụ ka anyị dozie n'ala Igbo, ka anyị bulatawa ahịa niile nọ na Lagos. Anyị chịrị nwe ahịa ndị a Computer Village n'ala Igbo, Ladipo Market n'ala Igbo, Electronics Market n'ala Igbo. Ọ ihe anyị chọrọ. That is our vision. Wee so chọpụtaghị indọstrị na ọtụtụ ihe dị iche iche ndị inventor niile e nwere kpụtara na ha ka anyị mobilize ha ji wee dozie ala Igbo. So ọ bụ na ị nwere nwa nwere na-eme ihe invent na-eji na-atụ nka na-arụ ọrụ ụmụ ihe ndị a na-achọpụta ihe, nye anyị ekwentị ha, kpọọ anyị ka anyị gbaa ha n'iru akwụkwọ ka akwụnye ha n'ọkụ. Chineke kpọrọ m okwusi nkwenye m ụmụ Igbo n'ọkụ, kwenyewa ala Igbo n'ọkụ, ala Igbo ga-adị n'ọkụ, anyị ga-enwere ọkụ. Unu elekwele egbe nchekwa na-eme ugbu a. Ihe ọbụla bịara abịa ga-ala ọwa ndị ga-akọnyụ otu akọ ha nọ. Asị m egwu dewe ụtachọrọ m ikwu ọtụtụ okwu because ọtụtụ okwu adịghị n'ụka mgbede. Ndị Ebonyi, you have won my heart. Ndị na-emekwere mitin ha ụzọ ọbụla unu si eme sị Chineke gọzie unu. Na-ayọzi ndị ụmụ nwaanyị ndị ọzọ biko were n'aka ka agawa. Mgbe na-adịghị anya unu ga-ele anya n'iru akwụkwọ ka a na-akpọ newspaper ebe Igbo Ruo Ulo chọrọ ikele n'ụzọ pụrụ iche nwa anyị nwoke bụ nwa ahụ Igbo nke anyị ga-eji special award wee saa ya ahụ bụ Ebuka Obi, Evangelist Ebuka Obi. That award na-abịa, unu ga-ahụ ọ ga-esi eke ịntanetị
we are coming with that. Then I'm not checking with the contact person like I'm gonna have we can call up have I made the award address. And I can send our delegate Kaga Hoya no office. Okay, but you go do emego ihe ibu n'obi Igbo Ulo. I go ahead now on digital overseer and also Moka Jerry Eze ọtụtụ n'ime unu nwere church Bulatan headquarter unu n'ala Igbo. Asị m church unu nọ na Lagos close zone there but Bulatan headquarter ka ọ bụrụ ala Igbo. Because Igbo Ruo Ulo ha ga-edozi ala Igbo.